Maazụ na Volt 104.3 FM, and of course, ebe ha ikechapụ kịta bụ ife dị mma anyị aka ọzọ obodo, and ya na-achịkọtala bụ na ife dị mma dị mma. Ife dị mma dị mma, ọ na-abịa ife ọma na-emere gị like this, ọ dịka ịgwọrọ ọgwụ ego, but gị na chi gị mana ọkwa na work itinyere over the years bịa bịazie mịa mkpụrụ mịa karịa gị nwa na onwe gị sef ọ na-ashọp gị. Imagine na gị nwere onwe gị tinyelu dị ịgbago tinye uchu n'ọrụ, tinye aka n'ọrụ, mee ihe ị kwesịrị ime, ọ na-ashọp gị. How much more ndị mazi otu isi aga ana, ọ bụrụ na fa amaka, ha just fụ gị everyday morning and night n'okwu na-aga ma ịdịcha ka onye agụụ na-agụ mgbe ahụ. Na ịnọkọtazi ọ dị ha ka i blow overnight, mana fa ya akwa na ịrụkọtago ọrụ kata ọrụ. So hapụ okwu, rụba ọrụ na ife dị mma ma mma. Ghọtago? So ihe ọbụla ị na-eme jisi ike na-eme ya maka na ọ dịrị izu. Jisi ike. Agwara m na nna cheta azụ ma ọ bụ na ife dị maka ya wee bịa. Ọ dị ka ụmụ nwaanyị ka anyị na-ahazi this period. Ụmụ nwaanyị bụziri case this period. Ụmụ nwaanyị ka a na-ahazi. Ụmụ nwaanyị ụmụ ọkata ụnụ a na-achụ kedu ihe mmadụ mere unu? Kedu ihe mmadụ mere unu? Nwunye mụnwa na onwe bụgodo nwaanyị nwunye m like sometimes unu na-eme ihe buru anyị n'obi wee na-eme some certain things. Buru ụmụ nwaanyị ibu unu emesikene anyị ọzọ, unu emesikene ka unu extend na ọ gbasatara ọrụ unu. Unu emezina that thing, ọ dịrọ mma. Ọ dịrọ mma. Ebe ọ bụ na unu anaghị echekwa maka onwe unu, cheenụ maka ndị ọzọ. Kee maka di gị, kee maka enyi gị nwoke, kee maka mpa gị, kee maka ụmụ nwanne gị ndị nwoke, kee maka ndị ọyị gị, kedu ka isi wee tee n'ụdị ihe a na fanụ ya na ọ ya adị mma mma n'arụ, na ha ya akụrụ gị aka. Ọsọsọ few ka ọ ga-abụ ha nụ ihe a. Ndị osochi egbu, ndị a chọrọ gị ndụ. Gị nwe na onwe gị na-eme ya mana ihe ị na-eme adịrọ mma, but somehow you don't send anybody papa. Biko zianụ na-esend na awa papa biko. Ihe nji maka ya wee bịa taata bụ nwunye mmadụ weelu ego ya. Amarụ na na di ha na-emekọ biznes mana o weelu ego ya wee jee go ọha ka ehi. Anyị maka ehi gbara agbanwere agba. Anyị ma how expensive ọ dị kịta. Nwaanyị ji ewere ego ya goo ehi si na ọ chọrọ ije nye ụkọchukwu, whether na Thanksgiving, whether na tithe, anyị amarụ, but o welu ọha ka ehi because anyị bịaziri na-anụzi na di ya na-etizi na ọ yara ekwe ka nwunye ya bụrụ efi ya jee chọọchị, na ọ dị enye ụkọchukwu ọbụla, na nyanwa na onwe ya bụ di ya ogonye gị ehi, na nyanwa na onwe ya bụ di woman na ogonye gị ehi. So ajụjụ m taa wee bụrụ, unu echelụ na ya bụ nwoke dị wrong by igbochi nwunye ya. Nwunye ya ekwerọkwa ahụ, nwaanyị nwoke ekwero, nwoke ekwero, nwaanyị ekwero, nwoke ekwerọkwa, ndị mmadụ bịa. Nwoke si na ọ ya ekwekwa. No, mba. A na-asị ya hapụ nwunye ka o mee ihe ọ na ọ chọrọ ime, ọ sị na-ashị na-enwere ọbụ fao na-ashị ọ dịrọ possible na ọ ya ha eme ya na ọgba mmụ ya ka ọ dị ndụ. So ajụjụ m taa wee bụrụ gịnị? Unu elu na nwoke the right by igbochi di ya, igbochi nwunye ya from inye ụkọchukwu ehi. Ọbụghọkwa ewu, ọbụghọ goat, ọbụghọ lamb, ọkwa gịnị? Cow, ehi. Unu efili na this man na overreact. Ọ kara ịhapụ nwunye ya ebe ọ bụ na ọ bụrụ ego ya ka nwunye ji wee ego ya. Ọ kara ịhapụ nwunye ya o jee meelu onwe ya ihe ọ chọrọ ime, nye ya ụkọchukwu, nye ya ehi. Ka ifili na nke nwoke na nke nwaanyị na nke nwaanyị mere ọfụma na o kwesịkwa ịnakọta ite ihe na boot. Then ụmụ ụkọchukwu na onwe ya na-enyekwu this kind of a thing. Unu elu enweta n'ụdị ehi abịa because nwoke a otu o si wee jụ ọma nso wee present ibe ehi.
Ọ dị gị ka ehi abata na chọọchị na ụkọchukwu ekwesịrị ịtọn ya down ka ọ na o kwesịghị ịtọn ya down? O kwesịrị ịtọn ya down or not? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị malụ sacrifice a nwaanyị a chọrọ ijeme ọ dị n'anya ya ka ọ na di ya igbochi ya from ije nye ehi ya tụ ụkọchukwu bụ ihe dị n'anya ya. Then ndị ụkọchukwu ekwesịkwa na ịnata nwaanyị mana di ya ka nọ mana di ya soro ya wee prezent dị ehi tụ ya. Nwoke ekwesịrị ịna ụkọchukwu ekwesịrị ịna ehi n'aka nwaanyị. Hello? All right, 07060485853 ma kpọọ na 09155708347. Hello? Ka ime? Nnọọ, Ngozi nnọọ. Okay. A na anụ ihe ị na-ekwu. O jebekwa ịchụ àjà, ọ kachikwa n'ime ụlọ, ọ kachi ebe ọ kpọsara dị efi chọọ iburu dị efi gaba chọọchị. O rube efi erube chọọchị. Daalụ. Na anụ ị na-ekwu. Okay. Daalụ. Alright, ọ sị na ife di ya na-eme adịrọ mana ọ kara ịhapụ nwaanyị na Chukwu ka ọ na-enye ya na ọ bụrụ ụkọchukwu. Hello? Ka ime? Adịkwa m mma. Nsogbu adịrọ. Yes, na anụ ị na-ekwu. A sị na nwoke ga-arapụ familia ọ nwaanyị ga-arapụ familia na mkpụrụ nwoke ha na-abụrụ ndị one. So ihe ọbụla ị na-eme iti niile eji ịtụ aja ị ga-abụghị abụgịrị ụkọchukwu ma ndị na ezinụlọ gị adịbeghị peace. It's not working. You are just the people. Akwụkwọ nsọ mgbe ka anyị mara nke na ihe na-echi ije nye onyinye ọ n'ịchọrọ ịpụta ịchọrọ ịpụta gị na chọọchị. O nwere ndị gị na ha na-ezu okwu. O nwere ilu iwe ihe atụrụ back. Ị ga-anaga tụrụ okwu ahụ iwe bifo ebuli onyinye gị nwede n'ubi Chineke. Ihe a bụ na ekwugo nsogbu obule nwee jere gị. Ọ bụ ụkọchukwu bụ ezigbo ụkọchukwu obule na-abịa na chọọ ha ọsịa nne na gị na-adị gị na-enwe esemokwu bulie na je iwu setụrụ jikọta aka ọkụ wee nwere enwe bịa bifo ị na-eji onyinye n'ụlọ nsọ Chineke. Ị ga-agwa ọnị switi n'oge afọ ọbụla iji gesi ya na-ekwe ndụgburo ka anyị tụrụ Chineke mma mma ma gị ihe o mere anyị kọsi na-eme ụzọ nke gị ihe o mere anyị ọtụ na-agbụgbọ ụtago na-ajụ dibịa sike ọdị oke n'ọya ka aga na-eji ebe aga oche enweje nke a bụ ji obi unu ọka dịgị mba bụrụsi niile ihe na-eje ụjọ ụwa ụfọdụ adọkọ ka eziokwu na-agba ide eche ka mmadụ ka Chineke n'ala ọsọ esemokwu dịrị gị na ezinụlọ isi ka ibuli anyị ihe atụ setụl ya husband first before ibuli ya ya bịa njọ onye ọbụla na-asịkwa gị na nwunye na nwunye mede na onye ka mara baịbụl ịghọtago so ịmasị na adịghị kwetere na adịghị ịgwara ọdịgị just Daalụ sọ.
All right. 0706 048 5853 my one at 0915 570 8347. Hello. Kekime. No. Mmiri doro edo no. No, ganiru. Hmm. Now, maybe we keep planning no matter that kind of idea, not normal. Obviously, if a family can be, who you might be put down with it, can you make it to that? Because you're the reason I use so, be your family. So basically, and now the different area now, who pushes it, I got that from here. I can even go. I mean, all that man. Oh, Daalụ sọ but ajụjụ ọzọ m na-ajụkwa bụ ọ dị otu a because ụkọchukwu ama nọ na biya ma ọ nọrọ n'ụlọ ụka malụ ihe na-eme n'azụ n'afịa ma ọ n'azụ n'ime ụlọ mmadụ. Ụkọchukwu zifu ka nwaanyị kpuo ehi, nwaanyị ọ ma na o nwere di, ọ fụzie ka ọ kpuo ehi na-abịa nọ Thanksgiving ma ọ nọ tithe ma ọ nọ gift, o kwesịrị ịnara ya ehi ahụ? Ka anyị hapụgodu ụmụ nwaanyị na shenanigans ha, maka na ụmụ nwaanyị amara ka anyị si di gị si gị mkpa ga-emene something ije burukwa efi na-eje kwechiri ọdọrọ gị jee n'aka nri, ọdọrọ gị dọrọ ya jee n'aka ekpe, ọ na-asị gị na efi a wee efi ya gị ahafụrụ ya efi n'ọgbọ isi mba nọ sacrifice nọ gift nọ Thanksgiving, mana di gị kwesịrị your priest na-agwa gị ihe ịmara. So ka anyị hapụgodu na ụmụ nwaanyị na isi anyị adịghị akpọkọ ọnụ because I mean ọ ihe ọ na ha apụta na ifilizi na ya bụ nwaanyị jeruo chọọchị na ụkọchukwu kwesịrị iju ya kedu ebe di gị nọ. Ọ bụ na di gị esoro gị bịa kpute alụ m efi a wa adịghị m eweche ya azụ, ọ dị right ka ọ na because na gift weda na nwoke ma ọ nwaanyị, ụkọchukwu kwesịrị ịnabata ya bụ ehi. 07060485853. Hello. Ndeme. Evening. Ndị oyi ka eke ime. Hello. Hello. Alright, isi ka kikpaghachi m azụ na 07060485853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Hello. Hello, Uhuruchi ọma ka eke ime. Ee, anyị kenekwa Chukwu. Mmadụ nwoke na-ekwuru okwu ha ma ha jiji akwụkwọ nsọ bịa. Nwaanyị ahụ mere ihe
were tụrụ ọla obi ọ ka dịgo ma so ntị na gwa ya ọ bụrụ ihe dịka ya na-akwado nkwado ya oge ọtụtụ ọbụzi ọpụta wetara na ọrị na ọhụrụ na nke a ndị ga na-atọ na-anụ mba ikwu okwu na nwaanyị nwoke dị ka nwoke na nwaanyị a na-ahụ ya ebe na ndị na-adị egwu ụka nwaanyị ahụ oge na-eti ọtụtụ ihe ma ọ ya-atụ izi ya na ndị ma na-eweta ihe ahụ bụ ise esi mba ihe ọzọ bụ ngwa ihe bụ ma na ịkọ etinye nwoke adịrị anya dị a akwụkwọ nwoke dị ezigbo ọyị eweta ụtụtụ na nwaanyị anya na ọ dị maka ka ndị otu ihe mechara mmadụ ga-agbata ihe yawa ma akpakọ enye ihe nzuzo enyere agba nzuzo nke a nwanyị mere na-abụ nzuzo mana agbara ya n'iro kịta o gosiri ya na dị na palọ ma ebe ya na-akpakọta efi people are working the world is working enwe for isiokwu ma atọ ndị ya bụ omenala ụka obodo ya bụ omenala ọbụrụ ya bụ ọ bụrụ na onye na mmadụ na-eso ụzọ otu ga-eso ụwa bụrụ iweta ibi na-etọpụ ife ozugbo eweta ma ihe nkiri atakịrị ma ụka ọ dere ihe na okwu gwa onye kwụta si na ya chọrọ ya ahụ aka ama ndị na-eme na-amachikọ na ya ga-adị ya na ọbụ enyi ọrịa nke nyere ozi etu edo so ka ndị ya gbajụ ọ na-aja ọ dị mma mmadụ ụkọchukwu na nwaanyị ahụ nwere ka si dee yes nwa bụrụ ụbọchị nwa dị ihe na ihe nọ ndụ mụ na adịrị relationship of God is ike ọ bụrụ na ihe kafe ndị omenala emecha ogburu ebi na-ebi mmadụ ka mgbe ndị pata anya na-akọpe maka a na obiri oge na ndị pastọ no problem ndị ọkụkọ ha nọ thank you. Mmiri doro edo daalụ sọ mmiri doro edo daalụ because the issue bụ that the most important thing is obedience. Ọkwụm na-anụ ka a na-asị that obedience is better than sacrifice. Obedience. Ọ na-awa bụkwa na ije chọọchị kpụrụ ije gift ije metait ma onye thanksgiving. The issue bụ Bible ị na-agụ ị na-aghọtakwu ya. The Bible sị gị obey before sacrificing. Hello. Ka ime? Nnọọ ekesi gaa n'iru. Yes. Okwu ọ bụla ntị m ga-anọ na-adị ọ dị nke njọ antịtị na-azọ kwefu oke m ga-akụrụ gị ya bụ just obere okwu bifo ịma igwe mmadụ achọrọ ka ọtọ o nwere mgbe m na nketa Thanksgiving nwere ihe Chineke just obere Chineke meelụ gị na ezinụlọ gị so akpọrọ anyị chago na mesi wee ga mgbe anyị na-ebido esi abịa pụtago agụgwa katikis na anyị na-abịa but ihe mere nke ọwọtago so I have to do that Sunday and Saturday evening agaghị nwezi m Sunday ahụ egwe mana oke ndị be m akwado ụbọchị ndị ọzọ gawa enyichekwu notice gaba so ka a gaba olu na-achọ so mgbe enyi achọzi kinye Thanksgiving wọtago onye be m apụta ụbọchị ndị ọzọ mana ụkọchukwu jụrụ ya nna ere fada the man is madam, where is your husband? The first statement of make it. About when you have to be in things of Thanksgiving. What's that? No. What's that? No, with the call. What do you know? Just yesterday night. Go with the where Abazia the place. What I go. Father was here. Okay, that's what I go never know. See, very bad. The young people now, that church, in a channel, so much, I think again, very mad, or when I have again food you wait. So, anything marriage, or less, I could not okay, I was. Obu ko chukwu na tada mutu tell me when na da mara nya no will cash
apịkọ. Ịghọtago zero right. Ịbatago chọọchị onye eti di gị nọkwa you must ụkọchukwu ga-ajụli ka ebe di gị dị ka ọ nọkwa. Madam, where is your husband? Otu a ka ọ dịkwa ịchọ ịgba akwụkwọ na-agasị gị have you paid for bride price for the woman? Ọ ihe fada ga-ajụ gị before anything agwụ. Ịghọta otu a ka ọ dịkwa ezigbo ụkọchukwu. Otu onye ọbụla dị n'erie na onye nke abụrụ ụkọchukwu. Izuụka na kọma flash ndị ka abụ. Ya bịa na chikwu eje ndị atụrụ na ndị ọzọ bata. Mana ụdị nwaanyị a na di ya na-azọ ewu a ehi anọ ọ dị gị ka ọ bụ na the finally just nọọsụ kọmbụ si ya buru ga ọ dị ka onye a na-ajụ di ya nabatakwa nye awụ ibute efi ya ma ọ dị ka ọ na ọma nsị asị ụdị mmadụ ọ dị gị ka ọ ga-abịa sịba ya dị ụkọchukwu n'iwe na-ewu ya na ọ chọrọ ịbịa chọọchị maka efi msị ka mpụtala gị ihe adịghị ka ihe mmadụ ga-ekwu na chọọchị ọ ya asị asị. So the point is nwoke pastọ nke onwe ka onyinye ga-esi halụ ịma na onye a nwee di onwe ka onyinye ga-aha di kwesịrị ịnọ nwoke ya anọrịrị n'akụ because it's a major Thanksgiving. O gosi that na something big melụ and ọ bụrụ sọsọ nwaanyị ka o meru ọ bụ na-achọ ime Thanksgiving ụdị onyinye ahụ ebelieve m na a ga-etinye na date ọ ga-abụ onye ọbụla ga-anya especially the man of the house. Now in a situation ebe onyinye ha ka ego ehi ahụ fọrọ for ego ehi ahụ ị ga-ewefutache like 400 to 500,000 ọ bụrụ onyinye 100k onye asị gị ehi buru ibu gbara abụba nwere ezigbote anụ kịta anụ a 400 o were ya 400 to 500,000 ma ọ bụ ekwe ndị kala but as bad as bad. So ọhake onyinye dị otu a ka nwaanyị nọ na di butere ụkọchukwu ajụrụ ya ese ekwesịrị sef ọsị ya chelu o nwere ka o esi wee jasị chelu ka akpọ nwoke na fon o kwesịrị I don't know but o kwesịkwara masịkwa m nasị m kwuo ịjụkwa m. So ajụjụ m na-ajụ kịta bụ o ruo na this situation ọ dị otu a kịta ụkọchukwu ekwesịrị ịnabata ya bụ onyinye ka ọ si nke nwaanyị until ije kpọtala m di ma ka mmalụ ihe mere njue na-enye mmejọ onyinye nke nwoke the man of the house anọrọ na the occasion. Achọrọ m ịma for now onyinye a chenọ ihe ụkọchukwu kwesịrị ime 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Good evening. Ka ime? No. Nis na-ebe akpọ? Amụma mmiri amafa gị dị ka afọ anyị na-afụ na Epic Movie mgbe ahụ a ga-asị na princess na-arụ ya princess a wee si the bodied old men ha bịa ka ha jee na thick forest. Afa princess ahụ bụ kedu afa gị ahụ ọzọ? Amụma mmiri. Ha sị na amụma mmiri dara ahụ na any man bụ na ọ ga na forest eweta that golden egg na ya ga-anụ amụma mmiri na ọ nachieta azụ from ha. No, ihe a izi na-akpọ m n'ode n'Igbo. Ka ma echego m regista kịta afụrọ m onye bụ ụdị afọ ahụ. Amụma mmiri sọ ya ejigo m chazụ kredit ga-agwụ biko gbaghalụ m amaghị nwekwa nke nna amụ ụma eme eziokwu ka na nwede amaghị m ụma wee mee iwe ga-adị n'ọkụ. Hello, did you gbatụnata redio gị o biko nwekwa daalụ gaa n'iru. No, bless you too. Okay, James from Ogbete. Daalụ.
to my own understanding. But this is a one that we see Yes, so before I made that. na else na ụka si n'ụlọ akpọpụta dị efi ka ọ kpụrụ gaa mba orube yes orube onye ọbụla na ụkọchukwu nke a makwa nka ma nke ọzọ ma onye kwuburu na mgbe ọ dị ụkọchukwu ọbụla mere otuge nke ịbụ ụkọchukwu ebe na iti na etugo na chọọchị ụkọchukwu nabata ha ebe a ka a ga-esire orube nke ụkọchukwu mana ihe chọrọ ikwu nke a bụ na nwaanyị ahụ emere ihe ji o mere ihe dị mma at the wrong motive. Because number one bụ ihe ihe dị mma mana ọ bụ na ya na di ya maka ọ na ihe amara ọzọ ihe ya ọ ebe a ọzọ bụ onwere ikwe adịrọ na mmadụ na ya na-adị ya na mma ekwesịghị inwe ihe hụrụ oge na zobia ịghọtago very well Chineke ọbụrụ mọni ndị nji ọtụtụ ụrụ dịka ndụ ekele mana ebe m nwere okwu nwaanyị ahụ ometụta ụka ndị ọbụrụ na ya na maka ya na-abịa ọdịdị ihe a chọrọ imezi agaghị ime ya o kwesịrị wetawachi ọkụ ya no matter how the mapalo anaghị asọ ya ka ya na ya na-adọ ime ya because that anyị iji anyị ụmụ nwaanyị ndị ịghọtago so ọ ya ka so nwaanyị ọ chọrọ ime dị mma ọ na-adọ ọ ebe n'ọga all right, bless you too. Dallas. So, be my high being at the right place at the wrong time. Oh, you're not made the right thing, but with the wrong right motive. But the method of giving is wrong. Like if we know beauty and in for ime them, not what choice is way me. Before I drop kiki so ejije mo haki otu a. Gina dige bụkọrịtara check ya near. Hello. Hello, Chinaza. Mgbede ọma. Hello, mgbede ọma kekine. Adị m ikekwan. Adị m Uche n'ikwu. Mama Uche nnọọ. Oh, daalụ sọ. Appreciate you. Thank you, ma. Thank you. Biko, maka oge ijidere isi na nwaanyị ahụ abụrụ ego di ya dị ehi ego dị ya di nwere ehi n'ụlọ di nwere ụlọ maka na nwaanyị ọbụla nọ n'okpukpu die oge ruru dị ise ya na di ya ọkpakpa ya akpa ya na di ya ha adịrọ ha akpakpa na ya ha ji eze ozi ehi n'ụzọ ọ dịrọ mma ọ na-egosipụta na onye bụ the head of the family ọ dịrọ mma ọ na-eleti nwoke down ihe Chineke ihe maka kwọrọ mana akpa alụrute eji aka akpa ya nke ọdụtagadachi ọ na-egosi na n'onye ọnwụchi ụlọ mana asịba ya ga-anọrịrị ọnda nwoke ife o mere adịma ọtara ụkọchukwu bụ ihe iwetara onye ọ na iji jie osigidi n'obi isi ji ejie ọ ga-adebe ya mana ihe nwaanyị a mere ana m akọzi ya ọdụrụ ọma onye na-achọ di ya mgbe enyi eto ọ bụ na di ya kwadoro ijebe na-agwara ya ojego abịara di echiruru 400 or 500,000 nke a tere ndị husband ọ dụrụ ma atọ
onye mmadụ dị ụmụ ha nwere ọnọdụ ya na di ya wee nwayọọ kpaa akpa tinye ya bụ ọkụ ka onye ọzọ ghara ịnụ ya. Ọ bụrụ na ha ejere ka echi ha nwere ike iji ya oge ọbụla, ọ na-egosi na onye ọ bụ the head of the family. Also, when you know, you are directly under your husband. You got what it is. If you might go see me, go see. A drum my dog. Or your my one, I had yet of no. And I open my drum. I enjoy eating it. Dalo so. Dalo. All right, so I'm going to more pictures again. Na nwoke na nwaanyị na-echi gosizi na ọnya wụ oke osisi na ọnya bụ the man of the house. Ọ dịrọ mma ịma mma. Ọ bụrụ asị ịma nwoke aka adịrọkwa mma. But tupu anyị gaa n'ihu, o nwere vidio mee na YouTube anyị gbasalụ ọ bụrụ mana ọ bụrụ ihe niile ka m na-ekwu na redio, right? So onye mere anyị ji enwe YouTube page, YouTube channel ebe ọ ya bụ okwu dịkwa ka otu anyị na-ewelite. Anyị tinye ya na YouTube channel anyị. Ijeze nene ya ige nke ihe genere nke so nke m na-agwazi unu kịta bụ nke unu ga-emezili m asị ndị love lanti Chinazọ mma send link kịta esend m ya to numbers ndị nwere ike isave na phone esend go ọ bụ na iji phone gị na ị nọ na social media ị nọ na WhatsApp right now mepee WhatsApp gị gbanye data gị mepee WhatsApp ka esend m link ebe ahụ biko watch ya no the video watch ya no video ka anyị kpọọ egwu chọrọ m disturb before na sị na chekpọ nọ ya mebe na-eji ha wee ịmago nene video anyị ga-akpọ egwu so that ka ị nwee ohere na-enye ya bụ video achọrọ m n'anya na ya bụ video mfu like extra 30 persons watch the video ọ pụghị emenwuru m ya each view one view ga-enwe everybody mommy uche ma go ahụ everybody na-ege m ntị na Volt Odenigbo na Volt 104.3 FM unu niile ebe ọ bụ na unu achọghị join m live kịta nọ live soso onye ji ekwesịtị dị na Nwali Chinonso Samuel Albert bụ ihe na-esonye m na YouTube live unu jezie sonyezie m na nke rekọdụ gwere rekọdụ tinye esendigo m the link just pịa aka na the link ọ bụrụ nwere onye na-awọle gị ịghọtago ị na-anya ị ga-afụ na edere ya YouTube link ọ bụla edekwa na YouTube malụ na ọ bụrụ fake ọ bụrụ oshi ka acha izu o gosi nọ ndị YouTube mmadụ ama klonu nwunye mmadụ ama nwere gị ife na YouTube ma na ọ dị genuine mmadụ just chọọ ka ị na-eri ya vidio na YouTube so mụ esendigo nke sendịrị unu kịta na YouTube jeku nje n'elu ya na-anachiete azụ achọfụrụ m ije break mana asị na m nwere otu ọzọ m ga-esite ihu na ya na-abụrọ kịta na YouTube ghọtago so jee kịta na YouTube channel anyị Volt Odenigbo ọ bụrụ na m esevube nọmba gị ị nwetara meseji a mana ị na-ege ntị jee na Volt Odenigbo na YouTube ị ga-afụ ebe ndelu okwu Blessing CEO maka ọnwụ Alex Ekubo ihe Blessing CEO ji mepere ọnụ ya wee kwuo ekwuru m ya na redio so rekọdụ m ya rekọdụ ị nwere ike ige nweta kọmentị ya ọ bụ na o nwere ihe ịchọ ikwu like ya alụ m ya share ma ịmana nwere ya dịka numbers don't lie so once ị na-eview ya and ị ga-eview chakwa ha ncha ọ bụkwa eview keta ekwụsị ị ga-eview cha ha ncha so imechezia anyị nachetizi azụ anyị bidokwa ebe ahụ so ka unu na-eview ka mụnwa nọ na-enene the number ọ na-add mụnwa ya ejide like this ofu onye view ma afụ mmadụ ebo mmadụ ịtọ mmadụ ịnọ mmadụ ise ka emegide wee ruo 30 adịrọ m selfish aka m isi the 1,000 or 100,000 persons na-awa ọchị nkịta mana adịrọ m anya ukwu mana uye eme nkwelu unu niile ebe ọbụla unu si na-ege m ntị uye eme nkwelu m ya mma ala ọvụkwa ya so mejisi ike save more numbers ndị na-esave be kịta so that ka ministry anyị ka ọ na-eru to the permanence achọrọ mgbe ọ ga-eruzi like this maazị na-ekwu okwu ka ya shie jos anyị nọ lụta anyị jirizi aka anyị adịgo obligated anyị amago na anyị na-emeri onye nke anyị ghọta because na anyị niile bụ one family so biko ana ya ansepụla na yo ansepụla make I kneel down chele ọ bụrụ na ọ kneeling down ka niile biko uchu igwu na-adị n'ọkụ so na-anacheta azụ mgbe nnachetara azụ ka anyị bidokwa ebe akụ achọrọ m ịfụ the numbers ka ọ na-adị ebe ọ bụla ị nọ na-ege m ntị biko onye ọ na mmeghe gị
binu gbaghalụ m ana m anachieta azụ aga n'ebe ọbụla. So view dị na ya kịta dị 38 views. Ịghọtago achọrọ m ị na-enezi anya ka ọ na-adị biko nu vote Odenigbo ọ bụ na ifuru link and send na WhatsApp mana ị na-ege m ntị vote Odenigbo jee na videos ị ga-afụ ya vote Odenigbo. Hello? Gaa n'iru. Okay, chere ịgbakọ stage. Sorry, ijikwa Android phone gị? Ngwa nwee ndidi ka ndị nwe Android phone ga-emechi ihe ngwa ha na YouTube anyị na-achetezi azụ ịkpọchie m azụ o ngwa alụ.
100,000 naira, repaying 45. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo na-amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo amaka. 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 Asụsụ Igbo ga-adịrịrị.
Ego Igbo. Ego. Because Subaru Igbo. Because because Subaru Igbo. Because Subaru Igbo. Because Subaru Igbo. Asụsụ Igbo nwayọ. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo ga-adịrịrị. Genge. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo ga-adịrịrị. Wetin you gain? Tell me, wetin you gain? Oh yeah, sorry now. Carry your phone. Open Facebook. Oh yeah, search for Vote 104.3 FM. Abi, you don't know how to spell it. Abi, spell it for you. VOLT 104.3 FM. That is Vote 104.3 FM. Finish. Follow us. We are present. Present. Web. Thank you, don't mention. Vote 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful room, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our sky lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915 079 2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. It's your boy Kula. Bro, when I anti Chinazo, Odeni, I know a Vote FM 104.3. Yeah. Me, I don't like Wahala. I don't like whatever. Vote 104.3 FM.
All right, so na na Volt 104.3 FM na studio Dalo kuswe no yelo. Hey, Dalo no. For ndị bụ na join m na YouTube na Volt Odenigbo maka vidiyo ntinyelu nyolu unu ayọmụ unu. Ndị join ma ndị je na-enye bụ vidiyo na-asụ Dalo. Ndị ka na-enene Dalo nụ. Ndị ka ya enene biko chisi n'ike kwụ ha ichezọ. Ebe na ọ na-adị mma asị mee ozugbo because inwe ike ichezọ. I'm telling you, na-eche gị. Yes, o nwere mgbe o kwuchere ya si na zọbiko maka onye sọ ka anyị kwugodo okwu ka isi ebe a pụọ na ọ bụrụ ya na-eche. But the truth is that kedu otu ọzọ anyị si encourage ndị ọzọ na-abụrụ this little ways. Aghọta m na onwe ndị bụ na fe nwere data ihe adịghị eri data because anyị na-compress our video so that ka nwere the barest minimum of data wee nene ya because anyị na-etinye unu into consideration. Anyị ma n'obodo dị hard ife adọrọ mma but anyị na-compress video anyị so that ka o kwenwuo unu nnene ịghọtago hapụ iru n'oke data. So jisie ike ọ bụ na nenewe ya kịta ọ dịbe late nene ya kịta ọ dịbe late tupu anyị apịachie ọ bụ na ị ka na-enene Chineke gọzie gị ebe ọ bụ na data wee pụta ego ihe eji wee na-recharge ama nkọkwa gị. Amen. Ndị bụ na ha ka ya enene Chukwu God will provide. Ịghọtago God will provide all just a matter of time. Alright, so anọ m na YouTube, anọ m na Facebook, ebe ọ bụla ị chọrọ itinye okwu gị m ga-ewere ya ozugbo ghọtago mana right now m ga-anachi ebe to the phone call mana tupu m nachie n'ipiki kọlụ unu cheta na onye na-ekwu maka ya bụ nwunye mmadụ kpụfụtara ehi agbaragba ehi like this na ọ na-eji jele ụkọchukwu for Thanksgiving and gifts abi tithe and gift di ya wee sị na ọma kpụfuo ehi ya eji nye ụkọchukwu na ọ dịrọ possible na anyị anwa ego nyebe ya ehi ọfọzi ego nye ụkọchukwu kedu why o eju ego nye ụkọchukwu ihe nwoke nwere ọdịnanya ya nke nwaanyị melụ ọdịnanya but majorly ajụjụ anyị taa bụ ụkọchukwu fụ ụdịka onyinye a o kwesịrị ịnalụ ya bụ nwaanyị ọ ma na die ka nọ ndụ na die ọfụrụ nwoke n'akụ mana ọ fụ a giant offering ọ jụrụ ese o kwesị ụkọchukwu ịnalụ ụdị onyinye ahụ kpọọ m na 0706 048 5853 ọ na 0915 570-8347 ndị dịka onye njekwa Cecilia Chukwu gọzie gị ị na-anọ na YouTube sometimes ghọtara of them ndị anyị ọ dịka ma ya bịa ka mụ na gị biri because ama m ebe isi enweta data anything free data like this but thank you gosi that na you are selflessly following us no matter ihe ọbụla ọ bụ Chukwu gọzie gị Paul Odo daalụ Nwale Chinonso daalụ ndị nke bụkwa na ha nwekwa ohere a na-join kwa na-asị unu Chukwu gọzie unu ọ dịrị easy I'm telling you ọ dịrị easy but thank you for doing it daalụ thank you for doing it for us. Hello mgbede ọma arụ m dabere echi nnọọ imesịkwa isokwa ndị ọkụ menye nsị ha mee daalụ So ihe na-ekwu bụ Michael anyị bụ ndị nwunye then ndị nwoke anyị anaghị anaba maka chi anyị na Chineke because ihe a bụ iche experience together because family na-apụchiri na Chineke ekpuchiri ịba akwa o nwere ihe ọbụla ga-ejide anyị Chineke ekpuchiri ịba ya akwa ọbụla ekpuchiri ịba ya akwa n'ọnụ then ibu nwoke bifo nwoke were iwu apụ like ibu nwoke na-emepe bifo were iwe gawa na-arụchi ma ọ gawa something like that o kwesịrị ịgwa ya nwunye ya then nwaanyị ihe ọbụla dị na ya ụlọ bifo were ya pụwa apụ ekwesịrị ịgwa ya because once na onwe na agbata ọ sị na nwaanyị nọ n'okpuru nwoke then ihe na-eme anyị bụ nwaanyị ya anyị na-arabachi anyị na Chineke then ndị uche orujakwa ndị arabata iwu na Chineke ihe adịrọ mma atụọ m n'obodo inye ụdị adịrọ mma but mmadụ na-ekpuchi ịgba ya akpa because ọ bụrụ na a na-akpa ya akpa iwere ya ga onyinye ọkwa m gbazie because mmadụ na-abụ kwesịrị ikpe ya akpa ndị anyị si na-akpa kpere ara ute because ihe ọbụla dị n'ụlọ bụzi nwoke na ihe nwe ya ọkpata ọbụla dị n'ụlọ ihe ọbụla iwe gụbụ nwaanyị ọchịchị gị nwe ya then ihe ọbụla iwe gụbụ nwoke ọkwa nwunye gị nwe ya so nwoke na nwaanyị nwere ọtọriti na pawa ichi ịpụ apụ n'ụlọ without na mmadụ na-akpa ha akpa ya akpa because ọ dịla mkpa then isi na-ekwesị na
ọzọ atụrụ aha ka akwụkwọ na kpọrọ ya kwa onye ọzọ atụrụ ahụ ya ọ ga-eche ya chi na nwunye ahụ ha na-abụ na-abụ ihe kpara ya dị na ọma mma ihe ọzọ eji eja ihe jet giving and ọma chịọkwa nchie ọma bịa kpọọ nwaanyị chiwa nwaanyị bụ na-ejikọ ọkpọ ya dị na ọ bụrụ nwoke pastọ na mkpọ nwoke chi nwoke bụ nyere ọkpọ so nwa bụ ebe ndị pastọ ihe ma bụ ya chọọ Chineke aja ha ma anabata ya azụ ndị ebe so onye nchọrọ ọnụ m na editration now ihe ọ bụla ịchọrọ iwu otination na ọbụ Chineke nwunye nna bụ na-egwuri onye mere ya agri Chineke ama nọta biko ụnyaahụ ọ bụrụgo nwa Chineke ma nọta ya ọ bụrụ ihe kwesịrị ya m tụnye okike m thank you Daalụ sọ. Daalụ. All right, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Ejike Odubasin na-afụkwa aka ọlụ gị. Daalụ sọ na YouTube. Daalụ. Hello. Hello, good afternoon. Chinaza. Gee ka ime. How the man now to the hospital came the Monday. Chai. Oh, glory be to God. Hey, Daalụ sọ. Thank you for your patience. Came across Ọrụ dịkwa oyi, anyị kene Chukwu. also taking a prayer from you Africa. Chinazọ. Yes. Nnọọ. Thank you. Adị m mma. The matter of this is telling my hair. Gaa n'ihu. In my life, I don't have family. Over the wire, there is a little about water. Now, I do see again, but what you put it off the car. I took them now because my former house over the food up for tonight. Here in our second God. They were to keep making and idea over our second God. Now, they started in our church. Even the biggest step for the church and mother and John. Talkless said, we gave them the thanksgiving. They are big manager or that they were the man. The word is right. So we say, what we do with Christian, we're not able to find it with that. I don't do much. Now, the game about the head of my ticket, you know, you can hear or also you can have another Mamudu. I may make this and I don't know why that is how I make him love her. Make her a whole account now, why I'm not. What's the neighbor like that? Eh? Love is for me, not know. Because every day, the mind has a child. When my father was given to the kid, you know, almost a year, almost now, we get the one kid. I thought my wife here to the church, one more. I saw my dear, you have to see each of you with a half your husband. It's very, very wrong. I don't know because you have that time to you. You can get the message. I have to find you and get on the floor. Therefore, you really book it. Because so much about I must make a school down here. My role is the mother of the people where you came about such a thing. No, that's not the way. You want me to because we know that I have. And I got up the other time. I think I'm not that you. No plan when I smoke it. When I do a plan, I put more of my then it's too late to that. I am Daalụ sọ. Daalụ. Naturally, kwesịrị ife onye wee peacemaker. Ihe ama ife onye bụ onye na-achọ ịta onye na-abụ onye bụ okwu na ụka mgbe niile ịkpa ụka na-agụ ihe ama. Because how do you even comfortably ma na gị na di gị na-eso okwu? Like ị na-ejekwe obi ekwe gị ị gaa ihe niile ị ga-aba na chọọchị banye n'ime gaa n'etiti chọọchị ruo ọlta obi kwe gị nye na application na gị unu a na-agụkwa baịbụl unu na-aghọta ya because ọ bụrụ ịgụ baịbụl bụ isiokwu unu a na-agụkwa baịbụl na-aghọta ya unu a na-aghọtakwa ife unu na-agụ n'akwụkwọ nsọ. Another question m ma jụrụ unu a na-agụkwa akwụkwọ nsọ aghọta ya. Enwere 3 different places ebe ekwu maka peace, accordance and obedience. Many places unu a na-aghọtakwa ya because
Ụtarakwa m ihe unu na-eme sometimes. Hello? Hello? Mgbede ọma. Good evening. Good evening. Ka ime? Afa gị bụ gịnị? From government house. No, Obinna from government house. No, that. Mba, efi dị n'ụlọ. Ihe efi eji wee mee ihe mefọ. Ọ bụrụ ya zụrụ ya. Ọ bụziri efi na ihe bụ nke nwoke bụ nke nwaanyị, nke bụ nke nwaanyị bụrụ nke nwoke. Ị na-akọwatagodu na ọ bụrụ na o ji ego ya ji egoro efi wee jee mee. Daalụ sị na efi nwoke mmadụ chọrọ ịta n'ọnụ ọ dịrọ ọmacha weda na ọ chọrọ ịtụ ya ọ chọrọ iri ya mmadụ. O nwere ka o si gbasatala anyị nke o ji agbasatala nke nwoke dowere efi weda nọ nke infact chọrọ mpik chekwa ka nwee ike na-ekwukwu onye nchọ ikwu. Hello? Mgbede ọma. Nnọọ. Then each year goes woman my couple two of them naga church. One in May. That's young women that here. You may need here a bottom among women. The double of two of them the footage. Ignorance. Then look at that I just put it here. That's the fact. Okay, I'm to school. Because my mother is being a so all the people before okay, I will hear don't know my game. Then before I will hear don't know then make them apply. Because some now for I man okay, if nobody check ya go, no check ya go. Why have a double no but double which? Nobody no check to put up on okay be every day. Why have never which? Able to now sign up. Oh my God, even okay, able to now start never. Need to be away because here make a for Chinese notion 1+1 for Chinese. So in the make no free same no school. The woman had school. Each if you got church, and yet she have there. Even though you actually come on about because all that will be in on the chicken, my mother nine. Look at the station. Look at the four chicken kimbo. Oh, why not? The shino. Only us to check the shino. She never said chicken. The man over. Because when I put my mother, also of me, she knew the Anaya. The guy have one nigga Mukanaya or chicken. He will watch. So, the one leave the chicken like leave the chicken. You go chicken. One of the chicken house. Money which is right. Some of the room which you can area. No, which you are GST and the beer in it. The normal GST happier, amen. Which we are, got church. Happier, ability. All that can car because you is like feeling in the chicken. Although actually, come on with the young children. As for the move, no go. Thank you. Dalo. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello, Kekime. Okay, Ganiru. Biko ihe m na-ekwu nke m bụ na akwụma ebe ọ na-akpụbeghị efi akpụ
wee fụọ afọ ya ka ga na ya jee mee gịnị kwuo okwu with di ya mee accept ọ gawa. And again, ọ bụgodị leader na nke nwoke na-aga ụmụ nke nwaanyị na-aga chọọchị ha ka ga-akpị ya ofu chukwu ahụ ofe ala ha ji aga ka na-achụrụ efu ịghọtago ha ka ga-discuss ya at least nwoke mee ya accept because that's the respect your husband. Yeah, I want to okwu si na your husband is your second God. Ịghọtago at least onye ya approve ịgawa mana ọ bụ na emeghị approve ịhapụ ịga. And again, sometimes ma na-aga na chọọchị ụmụ nwaanyị na-aga ịghọtago ihe ọbụla a na-eme mgbe ụfọdụ isi anaghị amakwa like enwere ike kịta nwa na Catholic Church na Catholic Church before you get Thanksgiving ị ga-ebook ma as in dekwu catechism with some things there mana some pastors anaghị eme ụna ịghọtago ụmụ dem ama mma ụfọdụ ama mma na ya na di ya adịghị azụ agbaghọ the ten eburu the ten mma wee so ịma mgbe ebukwanụ picture ọbụla nabatara the ten ịghọtago because ụfọdụ nwere ike na ọmahụ mana ọ bụkwa na ịma nabata ya fọdụrụkwa mma ọgwụ mbụ ha n'ọnụ. Daalụ sọ but anyị makwa na asị na ignorance is not an excuse. Ọ bụrụ sọsọ na law ka ọ dị n'ime akwụkwọ nsọ. As ụkọchukwu your obligation mmadụ onye nụrụ di na nwunye n'ime chọọchị gị mere ịma nji wee mara at least ịmalụ na nwaanyị nwere di na-ajụ but the issue abụrụ di na ọmarọ. The thing bụ na mmadụ ji nwaanyị ụmụ nwaanyị dị stingy ama m ihe nji na-ekwu dị si nwaanyị ama nwefute gị ya sọsọ ya si na ọ na-egie 500,000 except na nke nwaanyị ahụ enwere ozi di ọmago na ọnya bụ nna bụrụ nne bụrụ ụkwụ bụrụ aka bụrụ ose bụrụ onions na the marriage or na the family. Mana in a situation ebe a head of the family near I promise you nwaanyị ama wepụta 500,000 naira go anything nwaanyị ama wepụta ludo ọha ka 200k nwaanyị ọbụla nwee 200k to give o mean na di enwe 1 million naira to give except na in situation ị na-anụ eme anụ dị lazy. Nwaanyị ọbụla nwere ego ya nwee mind wepụta 200,000 si na ọ na-eso etinye na family support ma na di ga provide 1 million. I just check what are the statistics, what are how much men can give or how much they can sacrifice. Ụmụ nwaanyị unu niile kpọọ m ebe a mana unu anyị ewefute ụdị ego si na support anything. Yes, ọ na-afịa arụ. Ndị ọbụla ya sọpọtụ enwe ike ọ bụrụ 3% ka ha ga-eweta na ụmụ nwaanyị di ha ga-ewetazi the rest of the 98 or 97%. So in a situation ebe nwaanyị nwee a husband you need ka mmadụ gwa gị need ka ụkọchukwu jee chebegodosi gị ma nwaanyị kwesịrị inwe ọgụgụ isi ikwesị inwe sense passing class true abụrụ passing sense ka anyị wee na-ịmara ife iwe si na ije eyiwelu ehi or anything tangible ma ọ na iji egote dị moto ma ọ na-enwe moto dị n'ụlọ ekpuchie ya akwa n'otu ga na-ekpuchi onye ụkọchukwu biko you have to agree with your husband. Number one, how do you walk if you do not agree? The Bible be clear. It takes two to tango. It takes two to agree. Akwụkwọ nsọ be clear. Obedience is better than sacrifice. Akwụkwọ nsọ be clear. If you have anybody in a keep malice with or you're angry with, before you come to the altar, go back and make peace. Na akwụkwọ nsọ God. So, ihe a niile unu na-agụ na Baịbụl a na-eje chọọchị ụmụ nwaanyị unu aka ọka ihu njọ n'isi ije na chọọchị kịta 90% of ndị nọ na chọọchị bụ ụmụ nwaanyị the rest of the 10 bụ ụmụ nwoke 6% bụ nwere ike ịbụ ụmụ nwoke katagolo ahụ the remaining 3% bụzi ụmụaka ụmụ adolescents and adults na ụmụ nwoke so the rest of the 90 bụ ụmụ nwaanyị. Kedu ihe unu na-eje chọọchị ebe if you cannot read your Bible and practice it? Whether na di gị awụ a pagan, a traditionalist, an atheist, or a Christian,
inwere the fact bụ na ifuru nwoke a sị na onye a ka ọ dịrị gị na ya na mma na gị na ya ga-ebi n'ụlọ na ị ga-erubere ya isi. Kedu ihe mezienụ na abịazie ka unu mekọzie ife ọnụ ịma nkwete weda na di gị kpegide gị ka ị bụrụ Christian ya wee bụrụ traditionalist so mean that na anything ị chọrọ ime gbasara chọọchị na ga support gị anything ọ chọrọ ime gbasara iwe pagan ọ ya gba if both of you do not agree you cannot work. So ihe unu ga-emedebe bụ na unu agbasa ọ bụ pagan ọ bụ Christian unu na-abụ ekwekọrịtago na unu ga-anọ so you have to support him. Ị kwesịrị respect ya ma nwoke ma nwaanyị. Ị kwesịrị ịchọ ime ihe ị natagodu si nwunye m nekwa nwunye ga wee sị ma gị ọ bụ nwoke itinyekwa n'ọnụ na nke nwaanyị ga-ege ntị si with reasons because sometimes anyị na-adị blinded by our own reasons mana mmadụ emepebere anya si ihe ị na-echekwa one sided nekwa otu ọzọ ị ga-esi wee chee ya onwe ike nwee isi baa uru. Akwụkwọ nsọ ekwu gị you cannot work if you don't agree. Unu ama nganwu na ọ bụ na unu ekwetara. Onye mere ofu onye na-eme iru ofu onye na-eme azụ onye mee na this situation. Nke nwoke di ya afro the need ị ga-eju ebu aka ehi because the truth is that ihe ọ bụla ị chọrọ imeelu mmadụ megodiri onye fụ gị n'anya onye a ga-eteki gị onye a ga-emeri gị ihe ga work extra mile. Ọ nwere ike this woman na inwepụ anything tangible oge obido mana ị nwere obi si gị kpọfuo ehi kpụfuo ofu ehi jenye ụkọchukwu ịba nta nwoke mmadụ ụta ụkọchukwu bụ mmadụ nyanwụ na onwe bụ nwoke the head of his own family and I'm an altar starts from the home so nyanwụ bụ the priest of that house. As di gị ị kwesịrị irubegodiri ya isi first ọhịa ka eji esi obey your parents and so that your days will be long. Onwero another promise how another Bible verse they attached with a promise. Now, it not under your parents, it not under your husband. I mean, now that man be your God. Only can I fast, my Lord and my Savior. I'm gonna want to agree on why I call no what here. Nwoke a sị gị mba emena ife a kwụrụ onwe gị ugwu die ya ọ dịrị izi mana onye bụrụ na ikwetego na ị ga-anọ n'okpuru nwoke so ị ga-anya biya enwere ike take gị time to understand ife mere nwoke a ji eme omume a but just obey maka na ọ dị better than that sacrifice ị na-eji ije mee. So how do you sacrifice unto the Lord mana ị nwere peace icheta the sacrifice enwere ike iwe uwe gị maka na ihe dị gị. Why don't you make peace with onye ahụ kọwara ya sị baby m papa Chinelo papa Emeka papa Ebuka ekwana ihe mere m ji chọọ ime ihe okay ị chọrọ ngwa nyezie monetize alụ m ya di gị awesị ehi a nọ bụ 300,000 ịma nyechenu 300,000 ịchọ ka agụ ugbu anyị ngwa kote ewu gote ọkụkọ na ji ha ncha bụ sacrifice but obedience first. Even Bible dere ya mara ihe mere eji weta ya otu a obedience ahụ will take you a very long way than sacrifice. Unu echetala Adam and Abel asị m Adam Cain and Abel upon no ji egbuo nwanne ya nwoke ka o wee mee ike sacrifice still the sacrifice no work. So this thing obedience we play with it I ji egwu too much. I have the implication of disobedience. I have the implication of disobedience. You go understand why. But meanwhile 0706048585 my phone is 0915-570-8347. Hello. Good evening. Kekime. Yes, so Engineer Emmanuel. Can you say a bomb? No. Since in the do not wash to take it. Emma, I know I will let pass on and do
ihe anyị na-emekwa ya na famili akala nkụ maọbụ m atinyekwa na ọ natago efi ya ọ na ọ natago gift but the first thing m chọrọ ime ka ha mara bụ ihe a na-asị na God that your husband ị gara ebu unu kwụọ ụgwọ isi gị ọ ya nwa the first God in this earth ị nwere. And let them to understand gị kpee ekpere elu ekpere ala your husband asịghị amen na ekpere that prayer won't work. God will not accept prayer. So that woman mkpụrụ ụda ji ekwu elu na ị na-adị ya na-atara ya ọ wụdị mechiri drag ya ya bụrụ ya ga-enye Chineke ya filo na kuka eme accept ka ọ nọ ọ chọrọ ya bụrụ ya n'ụkọchukwu that's ụkọchukwu God bless you maybe open door ọkụrụ n'idire door ya emepe that such of thing na-eme happen ọ ga-awụ. So France ihe na-eme no set no agreement yi na di mere ya si nwunye m ngwa were ihe jenye ụkọchukwu ogodu na di ewu ebe ga ọ dị na aga chọọchị ị na-aga ya ma ọ mee ngwa were ihe aga n'ụkọchukwu ọ bụrụ ma gị na di ya kpanye akpa osikwa ya buru ụwa niile nye ya onwe ihe ga-aga aga. O nwere ihe m chọrọ ime ka ị mara obere akụkọ m ga-akọ kịta. After m mechara nwunye m o nwere ihe chọọchị because ihe m na-eme bụ emewe anything na mma na-enye ya ego ya ga ana m like pụta. So before m na-ezere iji the woman ihe ahụ bụ after 3 months of my wedding the woman kwetekwere gbago n'ọta jekwe 10,000 big money nọ n'azụ oche na-ekiri ha mere pati ebilighị m. Atụchina ọzọ do you know to now ihe a almost 4 years to 5 years that woman akwụbeghị that 10,000 naira. Maka gịnịzi? Yes, maka gịnị ọ batara atụfụrụ ya ọnụ ajụghị nne ị gara n'ọta ị gaghị n'ọta all to now to you she never paid that money. After how many years? This is getting to 5 years to 6 years now. I won't know the pattern. But again, my agreement I don't have I don't have any game and from him on. And I didn't put any other money for that person. So even the moment I can understand the first God in this earth. That's the reason why I said I did my Lord. I'm behind for baby. Your husband is your Lord, is your first God in this earth. Anything you may know in this earth. So first your husband become one berendo. You need that will work. Do what you people. I'm a Christian. I like acquaintance of God. But the people will know, the leadership of the church will know, the pastor will know. To allow the woman sit in the front seat. All those things in him make picture family. Much because church is so maybe share everything in the family need in order na church so maybe share name God. Dalo so. All right. Church is always maybe allegedly, because I am answering Madinina, bro priest nini, the otua, and the Madinina de Jew for church. And yet I Madinini a DJ for church. Priests, I may agree with you, they can do better. Mafacho,
Mana somehow ha achọghị ime anything. I don't know why. Hello? Because normally, some certain things ekwesịghị sit well with ụkọchukwu na ọnụ ya and the church. Ụfọdụ ihe ọ ya bụ ụkọchukwu nọ, o kwesịghị ịnabata ya cha. O kwesịghị ịnabata ya atọ. Mana for some reason, ịmago onye ọbụla aghọtara m why. Hello? Gaa n'ihu. So, ngwa my husband, yeah, the whole goal in church, were to against you. Na my own salary, ụgwọ ọnwa m dị natara. So, mba, na m were go to the ego m because mụ nwa nna na ekọta n'ime ya n'ihi ha achapụ ịghọta. Mana ndị ga-enye some sense na mmotu otu ebe nke a gaghị kọwacha kọnsia ise gị ka mma m kọrọ understand. Isi otu ebe ole ka ịchọkwa. O nwere ndị ga ma enwere ọsụ m na m yuzu ego ndị ka sense gwa ha. Mgbe ego ndị otu a sị na okere jegarụ wa chọọchị mee aja nzuzo ịghọtara. And ego na ahụ di gị gwa use. Yes. Okay. When I can use it. When they may so in a case of now, within my happiness, not a fear, what we didn't know much more. Other possible. Oh, yeah, me accept. Of course, they may accept. When I put down out the bag now, what the good spirit of God. If you say, you I don't even understand. I don't even understand at all. So when I see you for, my name ain't the one you wasn't nice to that or put down the big unit that make it up. No, it has. It has. Each when it happens, all the everything. My little one, you don't want to be your wife, or biggie, or big or big one man, not just make it. So to make it sense. To come get you that and have boys are no more you to one on with another one, but I see my own one. I some I think I'm yes. But I'm talking now since 2001 till now. But I didn't know any crash in marriage. We didn't know any problem. Why I got some mom more time to have 4 years. I say I had a rally of that day to get in the end. If you say, we want to go to Ham and about what you talk about more than one. Yeah. But why did we take it on? You understand? So my with me, within me, everybody upset. So all I want to make up from marriage, not making a thank God for my own marriage. Now you're talking to marriage in door, because I might mean they don't know what they are. Before you do it, say, what is that? The way I did, you will make this sense. You have to accept. You don't have to be given back. Now, God has made me. Who are the cable? Look at how to get into the like a better magic. Make us the water. What about now? We're not one and they're clear about what I want. I want to work at Amazon. I'm going to work at Amazon. I'm sure I'll be also. Onye ọzọ ya anụ ya kama na o nwere ike ịbụzi ya na anyhow person, a very anyhow somebody. Ịghọtago? Because one thing bụ na Chukwu na-ebu ogosi anyị ezigbo ihe n'iru. Somehow anyị nwee a way of feeling mba na ọzọ ga-abịa. Na ọ bụrụ ya. Because why? Nwere anya mmụọ, ịdị ekpesi ekpere ike, ịdịrọ spiritual, ịdị afụ ihe kwesịrị efu mgbe ị kwesịrị efu. Mgbe ihe eji wee fụsị ọdịgo late. A na-agwazi gị ọ bụrụ ime isi the person. That's how people marry wrong. Ụfọdụ ụmụ nwoke bụ ndị ọ na-adị fọsịsọ ha dị enwe ndidi. Otu a ka anyị ga-esi megide. Ọ bụ na fa afụgo nwunye 5 years ago or 6 years ago were ya mee anyhow. Yes, were ya mee anyhow. By the time you akwadotezi ịnụ nwaanyị, ndị nke dịzi na abụrụ nwunye onye ọzọ, and that's how people marry wrong. Ị kwesịrị ịnụ gịnị a na-afụ at the same level, the same equilibrium. Ọ bụrụ rocket, ọ bụrụ azụ na iru. Unu na-aga straight on the same line. Ọ bụrụ na ọ bidoro otu ahụ, pụtaba
And of course, ndị na-aza Chinazụ, anyị na-like peace, anyị na-like udo, anyị na-love di anyị ọfụma ọfụma. Anyị adịghị like nsogbu. Arụ anyị adịghị achọ nsogbu. Ịghọtago? So ya mere nwoke kwu anyị ekwelụ. Maka na anyị ma n'otu ahụ udo ga-esi wee ji. Anyị na-adị happy every day, a na-asị gị bụ everyday young. Mana ịgwafa age gị like this, onye ọbụla na-akọrọ ọsọ. Hello? Nnọọ. Anụdebere Jizuzi n'ike ikpuzube. So anything is not lining for this in the church. About the same thing. I had a question like one time without that police with Daalụ. Mana of course, nwaanyị ọbụla mee promise na chọọchị dị ka ọ ka na-eme expect ka onye ya dị bọdụ. But di gị ga-enye gị dị ego ma ọ bụrụ na gị na ya kwekọrịta. Ịma ngwa m na 50,000, 100,000 na di gị enwere ọ dịrọ possible. Months. Iya. Ọ maka na dị nke nwoke ekwuterọ na ije ahịa ijere. Iya atakọta ya akụ. Mana ihe emekwelu nwunye gị ebere dị redeem orie ego ahụ. Yes. Achọrọ m ikwu ya mana echezọ dị ihe eme je redeem orie ego ahụ. Redeem that money. Doesn't make sense that after how many years na ọka ji ụgwọ na church. Je redeem ego ahụ ebughị ibu. Je redeem ya ya bụrụ nnọọ sacrifice. It's part of the sacrifices you make. Marriage abụrụ bed of roses. Mana at least ịtagi ya ama m na echi na ọ ga-asị at the end of the day ọgụgụ ya nsogbu adịrọ. Just pay it off. Because at the end of the day, nwunye gị na-represent go. Nwunye gị bụ go aka ọ na-represent. Ọ bụ na ọkwụ nwere ụgwọ ha ihe a ga na-asị bụ ha na so na di enyi m. Ọ bụ onye ga-echetezi nke nwaanyị. Hello. Hello. Good evening. Good evening. Nnọọ. Nnọọ. Chukwuemeka nnọọ. Actually, I appreciate that is calculable. Yes. Actually, Daalụ. Despite no number, actually, made that so that sacrifice. They took part of our own and just how to add now for a woman like that in this our generation. All the very actually, I just said the outside because you see where you get no work how they can. It's when the man you don't argue. That is your thing. That is your little. And again, I'm not happy about it. Like that, brother Gulu. Short, you need so many things. I'm more used in a man of God, but I don't support that. And that's given with that day. Yabluvia knows that what she did is rubbish. I don't know what that day back. Because you're gonna know, I know you're good. You won't be on, I want you on it. At all. Yabluvia knows not to be that's the knowledge that is influence. As far as I was blessed support, or in faith, God, that is good of the matter. Daalụ. Alright, Daalụ. But I na-emesịkwa but honestly, I love our comments and inputs today. And hello. Hello. Good evening. You have 1 minute. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m. Sonny. Na-akpọ from Ugwu. Nnọọ Sonny, gaa n'iru. Ihe m chọrọ ikwu bụ na n'ihe a niile a na-ekwu okwu nke nlaikịta n'ihe ekwuru bụ nwaanyị kwuru okwu ikpeazụ Nwaanyị unu ama ndị like you ya like ya. Ịmara chụwachi Chinaza isi na ụlọ abụrụ ndị nsogbu ndị na-aza Chinaza na-enwekwa ezigbo nsogbu okwu ha na-enwekwa okwukwe ọ bụrụkwa Chinazọ ka anyị na-agbakwa iwe dị iche. Nwaanyị a kwuru okwu na bụ an exemplary of a wife. That kind of wife Bible that a white woman build a house
and foolish one put it down with their hands. Ọ bụrụ na ụmụ nwoke mewe bragging ma mewe practic ụmụ nwaanyị shi ma na ụmụ nwoke ama na-anụ nwaanyị ahịa etu nwaanyị mụọ nwa nwoke a na nwaanyị ọ bụrụ na ọ chọọ kpọrọ nwa zụwa ọ dị ka ihe ikwugide ihe ezizi ekwugide a na-ekwu okwu ese ka a hapụ onye nke kpọrọ nwunye mmadụ na-akụgbọrị ka a hapụgodi ya ekwuwe okwu nwoke onye nke jere chike ọ bụrụ ya bụ ka esi eme ihe oke kacha ihe mere ihe dazie dibete gbazieru nwoke ọzọ nwekwere ọyị nwaanyị ma ọ nụrụ di ọzọ nụrụ nwaanyị ọzọ ọya bụ the normal thing ọ nwoke mere ihe nwaanyị amasakwa ya ka ọya bụ ka esi anụ na nwunye so unu ka mandịrị preach na unu na-enye ụmụ nwaanyị if not ụmụ nwaanyị ga-eji aka unu ụmụ nwaanyị ga-eji aka na mebie ụwa ndị nke kwetara ihe a na-eme asọvaịvụ ndị nke ekwetara anụ onwe ha unu bụ ụmụ nwaanyị unu anụ onwe unu ọ bụrụ na obi ka unu nwoke na-ebere unu akwa bụ nwoke enweghị obi ụdị mmadụ ya ma ebere nwaanyị akwa nwaanyị achọrọ ịnụ ọ na biko gbagowa anyị chọrọ ụmụ nwoke na-adịghị ebe akwa I like ụmụ nwoke na-ebe akwa. All right, so daalụ sọ n'ihe ọ na-etinye. Thank you for your input. Yes, hancha dịka valid, but ofu okwu ihe dị right enwe standard. All right, so before mgbachapụ ya na ọsọ mmeje na Facebook ebe mmadụ ka Ifeanyi Miracles what if na ewejekwa ya native doctor ọ n'ọma nne ya the same way ahụ ụkọchukwu kwesịrị isi wee were ya narị ya anyị adị ekwu okwu ndị native doctor ya anyị na-ekwu maka ya bụ ụkọchukwu so anyị ma native doctor ịchọ inye ehi sọsọ gị na ya ma ihe o mere gị iji chọọ inye eri efi so that aside but ihe anyị na-ekwu maka ịnụpụ isi di gị si gị ga-eme n'ife a whether na native doctor ka ụkọchukwu the fact bụ na di gị asọpọtụrụ gị mee ihe a but ụkọchukwu bụ na ha fụziri ụdị onyinye a kedu ife ị kwesịrị ime. Then Patrick Chukwu na Facebook sịkwa na ụfọdụ ụkọchukwu ndị ntịsa nwere ike nata ya ka ha wee tinye nke nwaanyị na nsogbu o kwesịghị ekwesị chacha which is true. Ụdị onyinye a bụ onyinye ọ ya bụ ife ya obi amapụghị gị fes nke a sọsọ ofu nwaanyị bụ ife kpuo ehi abịa nwaanyị na-akpụzi ehi bifo n'ala Igbo ife ikpuru ehi bịa ga-echiri gị ọzọ first nwaanyị adị akpụ n'efi eje n'ụmụ traditional echi gị ọzọ echi gị nze ibu igwe kedu ihe echi gị bụ ono kedu ihe ibu abụ ị ga-eji wee kpuru ehi ịghọtago. So always some certain things in anyị ifu na tradition and Christianity nwere ka ha chi dị related because ọnwụ ife nya bụ ife ha na-asọkọ ya ọnụ n'ala Igbo afụbeghị m ebe nwoke kpuo ehi except na Igbo onye echiri ọzọ by virtue of your husband. Na chọọchị nwaanyị kpuru ehi bịa ị kwesịrị ịjụ ajụjụ asụ ụkọchukwu jụma ya ajụjụ ofụma in fact ọ bụrụ ihe o mere ya set dị ehi aside otu di gị ifu di ya ehi agọziri ka anyị agọzi nwunye echi ịghọtago. Then ụmụ nwaanyị biko nụ na-ihe dị unu ntị ọ dị very important. Then ụmụ nwoke ekwesịkwala ọ bụrụ na ị bụ nwoke nwere ihe eji esemokwu eme nwunye ịnụ si gị gwa ya everything ị na-eme before mee ya biko gwa ya including ebe ọ bụla ị na-eje including ije ifu ndị enyi gị nwoke maka na ije efu enyi gị nwoke na enyi nwaanyị ifuo ime nwaanyị mmadụ aja ha ncha abụrụ na pride ya ka ị bịa gwa ya ebe ị na-eje meanwhile ọ kara ịbụ ọbụla ịgwa ya ọ sị gị họnye onye ị na-eje ijefu onwe kwuru ọ na-aba na alaikachara movement na-akasị ọ na-adịkwa mma ige nwunye gị ntị sometimes o nwe ife chukwu ekpughe elu fa unu adị a nke ọzọ wee bụrụ imere ego isi nwaanyị I don't like that comment na imere ego isi nwaanyị akwesị ịkpọnye gị nwaanyị for free anyị akpọnye gị nwaanyị for free for the fact na imedere ego isi nwaanyị wefute ego ọgwụ a kwesịrị ịdị careful na that marriage emere ihe nke nwaanyị ga-eji wee pụ na you go lose o 2026 generation anyị nọ na ya kịta nwoke ga-eluz nwaanyị ga-eluz mana most ụmụ nwoke because nwaanyị ga-adụgide ọgụ na ala gị ụmụaka 2 ego niile spend cheki ego spend na trash na white wedding then feeding na accommodation nya rent na ihe niile o wee bụrụ nwaanyị ọzọ nọ n'ilo ma ụmụ ihe eseokwu ụmụ nwoke unu a ga-eluz because you people put a lot anyị bụ ụmụ nwaanyị bụ sọsọ gịnị afa nna anyị kwụ n'ala anyị
anyị ma na anyị ga-amụ whether na ọ na di ọ bụrụ na di. Anyị ma that na somehow anyị ga like everybody has everything to lose. Ịchụọ nwaanyị na be di ya, ọ gbanakwa be nna ya zabakwa afa mmadụ ka ọ na-azabụ before, ọ bụrụ afa ndị mmụọ soro na gota wee na-apụ. So biko ọ na-adị very important kwekọrịta nọ, that's how harmony, otu a ka ọ ga-esi last, otu a ka marriage a ga-esi wee last ya. Ọ bụghị rocket science, o nwere ebe anyị ji ekwu na ụka aga mago ma ego ma pride. He has never fed anybody, o tinyedebe nri n'elu tebụl. Ka nje na YouTube. Nijekwe Cecilia, good evening, Auntie Chinazo and Vote Odenigbo family. Dalo so watching also while Chinoso Samuel, good evening, Auntie Chinazo. Nijekwe, my dear, the woman has to agree with the husband before taking any gift to the house of God. If he refuses, don't give it. Make peace and agree. If she insists on presenting the gift without her husband's consent, she may not receive any blessing for the offering. So let her try hard to convince her husband and the need to make the offering, so that God will bless. The priest may not know what transpired at home. A whole cow, the priest will ask for her husband. Thank you, Kweshejo. But if she lies to the pastor, she will bear the consequences of the disobedience. Paul Odosim, it is wrong for the wife to do such without consent of the husband. For ndị bụ na unu ejebe na Vote Odenigbo, jee na YouTube Vote Odenigbo, klik na vidiyo anyị okwu blesisi okwu maka Alex Ekubo. Biko view that achọrọ ifu view ka ọ na account ka ọ na-akpọgote ka anyị ma that anyị niile bi emekọrọ ihe ọnụ. Kechi na-eburu ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Vote 104.3 FM. Afa m Auntie Chinazo, si unu daalụnụ, si n'ike.